wakenela ihe gbasara iche echichi n'ala Igbo. Iche echichi dị n'iche n'iche. Ọ bụrụ usoro esi echi igwe ka esi echi ndị ichie ma ọ bụ ndị nke a na-akpọ ndị chi ma ndị nze. Echichi dịkwa ka bụ ihe ntọala. Echichi ịgbakọwa Igbo ihe Igbo ji bido echichi so n'owu ibe n'ime ya. And n'ime ya ị ga-enwe ndị nze na ọzọ, nwee ndị ichie, ezi enwe igwe. Mana ịma oge ndị ọcha bịara, anya fụ na ndị a nwere okwu nke aka ha, nwee uche nke aka ha. Ndị ọcha wee tụsasịa ha, wee weta nke a na-akpọ warrant chief. So ebe ahụ ka imebisi usoro anyị si echi echichi ji wee bido nwewe nsogbu. Maka warrant chief abụrụ obodo na-ahọpụta ha nọọ ndị ọ dị ka ebe na-emerube echichi a ka ị na-egosi onyonyo. Ị ga-afụ otu o si dị. Ife bụ eziokwu na anyị na-anaghachikwa azụ otu ọ dị mgbe gboo. Maka na ndị anyị ka ga-abịa ebe a maka anyị ka ga-atụle otu ọ dị mgbe na-echi echichi mgbe gboo na otu ọ dị ugbu a. Ọ dị mma. Kedu o nwere ife dịka echichi nze na ọzọ na echichi ndị ọzọ, ka anyị wepụgodo echichi igwe nke anyị ma na ofu onye maọbụ onye obodo zukọlụ si na onye a ka ị ga-echi echie ya, mana echichi ndị ọzọ na nke na-echi nke a na-akpọ ma ya echie mmadụ a na-etu ya afa, were ya na-etu ya afa. O nwere oge ọ ga-abụ nwoke lue maọbụ o nwere ihe ọ ga-abụ na mmadụ mee asị na onye ya ezugo oge onye ga-echi echichi n'obodo ya? Echichi a na-echizi kịta bụ echichi onye kpata ego. Ebe isi kpata ya mmadụ amara. Mana mgbe mbụ ife itozue ka echie ha echichi n'obodo, a ga-enyocha gị. Ọ bụrụ sọ na ị nwere ego, ị ga-enwe ezigbo omume, nwee ife ejiri mara ma ekwesịkwara iche echichi ahụ, ma ga-adịkwa nsọ dị na ya. O nwere nsọ dị gị na echichi eji esi ndị akara mma niile. Onye akara mma niile bụ onye a nechara anya fụ na o kwesịrị ka echie echichi. Echie ma na ọ ga-ekwugide eziokwu wee nwa. Anaghị o ji adị mkpa na ọ bụgodo oge gboo ịmụta nwa ma obere nwa chie ya ọzọ ya dị, mana ọma na-ewe oke ọma esokwa na ikpe mkpebiga ọdị n'olu oge ọ ga-ejuru oge nwoke kpamkpam. Kedu mgbe eji elu oge nwoke kpamkpam? Maka example iweta kịta gosi anụgo m ebe a na-eche ụmụntakịrị echichi. So kọwagodoro anyị ihe ka esi etolu nke asị na onye ezugo ihe anyị ji nwoke eme a wee chie nye echichi. Nke izi ọ bụrụ mgbe gboo asị na ị ga-awaga akwa. Ịwa akwa bụ onye rugoro 20 years and above. Ọgụ ahụ mara ihe dịka ndị ọcha si dobe ya. Mana nke bụ eziokwu, gboo onye nna ya chiri ọzọ gburu ichi nwere ike amụpụ kịta nna gị ama na ya nwoke nwe, maka o so na nsoro eji ewe ife mgbe gboo. Ife ọ na-achụkwu ka ndị ọzọ ghara ibugo ụzọ. Ụfọdụ sikweni n'echichi ahụ nwa. Ọzọ ị ga-afụ nwatakịrị nwoke ọnwa na-abụ ọnwa ịtọ asị na a na-eji ọzọ kpọọ ndị na-egbuchi egbuo ya ichi, tetanus egbuo ya. Ma fọm oge ahụ echiri ya egburu ichi, o nwere ike ọma na-atọ ụtọ, ọma na-ewe oke, ma o nwere oge ọ ga-eruo o bido iwe oke, ebido n'oge eji ndị ovuru ụzọ chi ọzọ. Ọ ga-evu ndị ahụ ụzọ na-ewe oke, ọzọkwa ya bụ na ndị ahụ mụrụ ya m, ọ ga-evu ndị ahụ ụzọ na-ewe oke. So and ịbịa na nnọchi, enwere ike ịbịakwa n'obodo dị iche iche. Onye isi nze obodo anwa nwere ike o nwere mmadụ 5 ma 10 tọrọ ya n'ọtụtụ ahụ, but n'ochichi ọzọ ya nwa bụ ife ọzọ dị ka ife ndị amị, order of seniority, ya bụ otu mgbe iji banye ọzọ nwee ego niile dị n'ụwa na be anyị. Mgbe iji chi ọzọ ka a ga-ebido gbakọwara gị.
ọ dị mma abịa n'ichi ọzọ a ọsọsọ nwoke ka ọ dịle ka echi ọzọ maka anyị anya kịta anyị na-afụzi ụfọdụ ụmụ nwaanyị echizala ọzọ ụfọdụ ụmụ nwaanyị a na-adresịkwazi ka chief na ihe ndị ọzọ o nwee mkpa ọ dị mma ọ bụ ife kwesị ekwesị ichi ụmụ nwaanyị ọzọ n'omenala Igbo nwaanyị adịghị echi ọzọ ihe a inwere ike ọdụ ka ha na-agba ma ọ bụ nke ọgbara ọfụ a chie chief emuna nke ọgbara ọfụ a chie ya chief ichiri ebe ndị oyibo na-akpọ seremonial onweghị ọtọriti onweghị ịma nye ya ife dịka ọnụkwụ ya chịwa ma ọ bụ maka ife a na-ekwukwe onye nze nwere famili ọ dị nchaji onye ichie nwere ọnụkwụ ọ dị nchaji ọ na-enebata anyị o nwere ọnụkwụ ị ga-enye nwaanyị ka ọ dị nchaji and onweghị ndị echiri chief bụ nwee ife a na-eme akpa ọfafa abịa mana isisi wee ife n'usoro nwee ebe fa nwere oke mana nke ikwu okwu ọnụkụ onye ichie echetara m mgbe o nwere onye echi echichi ichie na be asị na ụmụnna ọ na-echichitelie now but ọ dịkwa ka ọ na ha dị enwezi data ọtọriti a na-enyevu ha bifo n'ụwa kịta kedu ihe chenji inu ihe merenụ bụ ndị amị achịcha Naịjirịa ọ dịka usoro ahụ ndị amị ndị aka ike ji eche ka o jide maka ị na-ekwu okwu demokrasi ọchịchị onye kwuo uche ebe ọ dị bifo n'ala Igbo maka ife ị na-ekwu bụ na ọ ngalaba osisi mere osisi o ji mee ọfịa osisi obo osisi adịghị eme ọfịa ndị ichie ahụ dịka otu ọ dịrị na gọọmenti Naịjirịa enwe prezidenti nwee gọvanọ ndị ichie ahụ n'ọnụkwụ ọha kpechi ikpe ebe ahụ ma onwe ife na-eme ebe ahụ igwasị ya nabanye anyị ife na-eme na mpụ n'ebe igete o nebachi anyị o wetalie igwe ọ bụrụ na ọ bụ ife si igwe ga-ekwu ndị ichie ndị ọzọ anọka were kwuo n'ihe gbasara omenala mana etu o si dị kịta ụfọdụ ndị igwe ụfọdụ anaghị ajụzi maka ndị ichie ha so ọ bezie o mekọrọ ihe niile ma ọ bụ ọnọkwu oge ụfọdụ ọsị na ya chọọ ichie ya nwa ịma ọha pawa anụ ha na-ekwu ụfọdụ na-eme ya na-ejikarịa ya na-atụ anya na-echọkwa iji etu ndị ọcha si jie ọ bụ ihe o nwere ka ị ga-anụrịrị ife onye isi ichie ya kwuru ilezi anya ọ bụrụ na okwetaghị a sị na atụkọ isi ọnụ wee nebanye ya anya mara ma okwetakwara ma okwetaghị enyechakwara ya anya okwetaghị ọ nọ n'agha o nwere iwu oge o nwere nzere ọ ga-adị maka akara ya mma niile na ife ọ ga-ekwu eziokwu ọzọkwa ya bụrụ nne ya ma ọ nna ya ka ọ dagide ma nwanne ife dịka nwa ụmụ ogbe ana ịmakwa onye bịara abịa ama mmakwa n'ụka oke ana dị na ụmụnna ọkwa na ichie ahụ nọ ebe ahụ ga-asị na nna ya gwara ya ma ọ mgbe fa na-eje ọrụ ebe a na ebe onye a na-akọta ebe na ebe onye a na-akọta ebe ọ bụrụ igwe si vileji ọzọ ga-abịa ma ebe onye a na-akọta ebe ọ dị mma ma ọ bụ ebe a na-echi ndị ichie ọ nọ n'obodo oyibo ife onye ọbara ga ntị ị nwekwa ike ịkpọ anyị n'akara ekwentị dị n'onyonyo gị ka ị wee tinye ọnụ n'okwu n'ihe anyị na-ekwu maka ya n'ụbọchị taa anyị na-ekwu otu esi echi echichi n'ala Igbo ichie ọ na-adịkwanụ m ka ya nwa n'eze kịta echichi na-echibu n'oge gboo na nke na-echikịta ịma na ịchọba ịbịa na nsị gị ka anyị jiri nwayọọ ka anyị nwane ekene ka anyị tụla ekene mgbalụ ma otu ọ dịbụ mgbe gboo ka ọ dịzi kịta ka ọ nwezi ka o si wee dị kịta ihe mgbanwere ka oge gboo ụfọdụ ka a na-ejere mana mmụọ na arụsị ma ife ndị ọzọ mana ụka abịago na ụdị dị kịta ahazi nwozi ihe ọzọ niile a na-echizi kịta onwerozi nke a na-asụ ya ebini mma n'anya onwerozi nke a na-ejere ije ochichi onwerozi nke a na-asị na ị ga-anọ na nsọ abalị dị one dị etu a maọbụ ọnwa one dị etu a gị na nwaanyị a ga-enwe mmekọ gị na ezinụlọ ya ga-enwe mmekọ ka amụnwe ha ọzọ ka wee bụrụ onye nze so ụmụ ife ndị a niile ebenatasighị wekọnatakwu ife eji echi ọzọ operata ahụ kwụsịkwa igbu ichi maka mgbe ife ị ga-eji marịrị onye bụ onye ọzọ n'ala Igbo ịradịkwa Igbo ndị abụghị n'ebe bụ ndị na-echi ọzọ
ị ga-afụrịrị ya na o gburu ichi and onwekwa onye ga-edina na kịta ife ọfụnya ya ka ife niile ọ bụrụ mgbe mbụ onwe ndị ọ na-abụ ekwuwe na a ga-echife ọzọ adị na ha gbanara ikwu nne ha ọ na ha gbakwuru agbagwu maka ọ na-eche ife ọ ga-agabiga onye ka ejiri ma ma ịkakwara ahụ o nwere onye a ga na-egbu ichi ịnụkọ ọ na-ebe nne ya ụfọdụ ka a na-akpọfu nne ha maka ha nwere ike ibe akwa ọkọntraditi ihe a na-eme ọ bụ bute nsogbu ma ọ bụ nwaanyị ekube bifo egbucha nwa isi onwe onye ga-anụka nwa ya na ebe ihe abụkwa nnukwu nsogbu mana ilezi anya nna pụrụ nwa ya n'anya ife ga-anụka ọ na-asị okoye gị chere na ichi ruru n'ọdụ anya gwugo ya bụ a ga na-enye gị encouragement na ichi erubego na njedobe n'ọdụ anya ichi maka ada egbu ichi ebe a mgbe echiri ebe a bụrụ ichi gbaratarube n'ọdụ anya mgbe nna gị si ga-enwe ndidi na ichi erubego n'ọdụ anya na ihe nwere mbido ga-enwe njedobe ị kachikwa obi ọ ka nwere ike ọ bụrụ one side ka e buru gbata ebe a ma ụfọdụ eburu ụzọ gbuo gị akụkụ ebe a bịa ka na-aga ebe nsogbu so ife niile na ịfụ onye ga-abụ ọ survive ya ọ bụrụ dike gịnị kwere ka eji eme oge ahụ gịnị ma ị necha anya ife a ọ iji gosi na o nwere ndị bụ ka ibe ha ma ịwa maka mkpụrụ ọjị ọkụkọ eje na mmụọ onwe ha ga-ewetara onye isi nze mana ka ọ dị kịta ọ dịzi ka ego ka eji emezi onye kazi ka eji ama onye ka ibie ụdị ọ bachabeghị n'ọzọ ụnyaahụ mgbe a na-ekwu mana echichi ndị ọzọ ọ bago maka ịbịa n'ọzọ ife dịka n'obodo m bụ na nka bọsị iji chi ọzọ ka iji ekwughị nara ya ọsọkwa ya bụrụ na Dangote ka ị vụrụ ụzọ chi ọzọ na be ị ga na-ebu ụzọ ewoke ọsọ ya bụrụ na onye ọgbọ nna ha ka ị vụrụ ụzọ chi ọzọ ị ga na-ebu ụzọ ewoke ada eme ya n'ọgbọ na ọzọ a na-eme ya bọsị iji chi ọzọ abịakwa ife dịka ife ọzọ ga-eme ka ị bụrụ onye nze ụzọ nwoke bụ ọ bụrụ na abịazi nwee ichie na ichie nọzi ka ndị gbegute na revụrụ ndị gburu ichi enwere ọzọ nwee ichie dipending ka obodo si eme ịbịazie na ndị ichie ahụ ị nwere ike si n'ọzọ chie ichie ịmaghago ndị niile nọ n'ọzọ irukwe na otu ndị ichie kwue nara ya and osi na ichie fụzie igwe Joel egwu ọnwụ Ezudo nke bụ anụ ụmụ awụlụ esonyegola anyị igwe anyị na-asị gị nnọọ ọ dị mma igwe ihe anyị na-ekwu maka ya bụ ichi echichi n'ala Igbo anyị na ichie Damian Ogene na ebe asịsị wee na-atapenya bụ okwu nke anyị batara wee na-asị ka igwekena anyị uru na mkpa ọ dị ifu na enwere ndị echiri echichi n'obodo uru ọ dị na mkpa ọ dị bụ na ife gbasara ichi echichi bụ ife eji ene mmadụ ọrụ onye rụrụ ezigbo ọrụ n'obodo ma ọ bụ n'obodo ya ma ọ bụ na steeti ma ọ bụ na Naịjirịa niile ife eji enye ya ekene bụ ichi echichi iji gosi na ọ rụrụ ọrụ ọma na ife ọ na-eme dị mmadụ niile mma na mmadụ niile nwere aṅụrị n'ọrụ ya onye bụ mkpa ọ dị na uru ọ bara ichi mmadụ echichi onye ichiri echichi ịma ndị be anyị sị na ọ na-abụ ekene dike na nke o mere o wee mekwa ọzọ so na anyị na-arụ ezigbo ọrụ wee chie nye echichi gosi na ume ka a gbara ya o wee nwee ike wee gaa n'iru na-arụkwa ife Chineke dutere ya ka ọ rụọ maka na ife ọbụla mmadụ na-eme n'ụwa bụ ife Chukwu zitere ya ka ọ rụọ ọ bụrụ ọsọ ndị chiri echichi ụka ma ọ bụ pastọ ma ọ bụ bishọp ma ọ bụ ife ọbụla e nwere otu ọzọ Chineke si akpọ ndị mmadụ ka fa rụọ ọrụ n'ụwa ọ dị mma tutu anyị agawakwa n'iru na ya bụ okwu akpụ n'ọnụ bụ ichi echichi n'ala Igbo anyị gwara ụnụ na ọ nwere anyị pụrụ wetagasịa ihe ndị mmadụ nwere ikwu maka ya bụ ichi echichi ka anyị wetara ọnụ ya ka anyị mara ihe ha kwugasịrị. Taking in Igbo land is a kind of good, but most people that do undergo such things, like taking their titles, they don't know the meaning of what they are taking. Let's just say someone might answer Obuefi, you understand, but he or she doesn't understand the name or the meaning behind the name he's answering. He might be thinking that it is just about killing the Efi or killing the cow, but there's something much attached to the name.
ife dị n'echichi bụ ife eji ama ndị mmadụ malụkwa obodo so nọọ ife eji mara ndị ka ọ bụ ha na-echikwu ma n'ụka na-echi ma n'obodo so ọ dịpendị otu esi echi a ga-egosi otu echichi a si wee dị mma echie n'ụzọ kwụ ọta ọbụla echichi echie n'ụzọ na-akwụrụ ọta ọbụla ife ebido aka wee na-ezu ori ma wee na-eme ife ọjọọ dị iche iche. Ichi echichi n'ala Igbo dị mma. Ọ dị mma anyị agaghị ọnụ ihe ndị mmadụ kwugasịrị ma ndị kwu na ụfọdụ na-echi ya echichi na ha mara ihe na-echi ha tụmadụ ndị a na-akpọ ogbu efi facha na ọsọsọ igbu efi egbucha efi azara anya bụ afa. Ọ dị mma igwe mgbe ị na-akọwala anyị isi n'ọnwa onye mere ife eweli asị adaalụ n'ọlụka ya bụ na enezi anya ọ dịka esi na ego ndị mmadụ nwere ka onye si wee nweta ego ka ihe esi wee chie maka onye nwere ego ya alụpụta ife. Ọ bụrụ sọ onye nwere ego na-arụpụta ife o nwere onye nwere ego mana Chukwu nyere ya onyinye ijere obodo ozi iji ozi a bụrụ sọ nweta ego a na-eji ozi n'okwu ọnụ na onwe ebe okwu dapụtara onwe onye ya abịa na okwuchi okwu ya okwu anyụ ọkụ mana ọ dịzị aka dịka o si metụtụ aka na ihe anyị na-afụkarị ugbu a bụzi ndị dịka ha kpatara ego ka a na-echizi echichi anyị na-afụzi ebe anụ kata tie onye kụzi ọfụma wee nata retirement mebi wee tie ya echi maka na ọ kụzika anyị na-afụtazi ụdị ya ọ dịka ọsọ ndị nnukwu mmadụ ka a na-echizi. oke ka m were onwe m wee maa atụ echigo m ụfọdụ ndị mmadụ echichi. O nwere a retired teacher nchiri echichi ọ bụrụ maka ego ka m ji wee chie echichi ife m ji wee chie echichi bụ na ọ zụpụtara ndị mmadụ site na nkụzi ọ na-akụzi ọ gbagbara ụka na-ejechi ụka anya na-arụ ọrụ dị iche iche n'ụlọ ụka soro wee ite ụka n'obodo anyị o nwere ego o nwere so ọ bụrụ sụsọ ego ka eji echi echichi a na-echi echichi site n'omume na aka ọrụ mmadụ. Ọ daalụ dịka anyị na-elebakwa anyị n'isiokwu a mgbe anyị malitere ichie imetụ aka na ihe gbanwego ka esi echi echichi ka anyị na-ebeka anya na mgbanwe a na-afụta o nwere ụfọdụ ndị a ga-aga chi echi n'obodo ndị obodo na-asị onye esokwu na ndị nwe echi kedu ka obodo ga-esi fụzi ugbu a na ndị a na-echi echi bụ ndị nwee ezigbo omume ga-agbaziri ndị ọzọ? Ihe emebisigokwe dịka igwe kwuru ekwetere m na o nwere ndị onwe ka ha echiri echichi mana ndị onwere ka ọha karịrị ndị onwere ka ọha karịrị maka onye ndị onwere ka ọha ha bụ ụzọ na ndị a na-echi echichi ndị onwe ka ọha pere ahụ bụ ndị jere ozi mana ị na-anya ife a na-ekwu ọ bụghị a na-aja ndị rụrụ ọrụ ike ụfọdụ imirikiti imefe rụrụ ọrụ imirikiti imefe maka ha nwere ego imirikiti imefe ka a na-atụ anya na ọ nwere ihe ha ga-akaji arụ ka e were godo echichi ama ma ga-akpata ya nso ichikwa ya echichi ahụ ọ bụrụ iku ya enwe mmiri ịnata ya ọbara ahụ were ya gbabere kwajeme ekwe ọ na-eme nsogbu dị ebe niile. Ọ dị mma anyị enwerezi oge igwe na nchịkọta kedu ndụmọdụ inye ndị igwe ibe gị ma ndị obodo na oge lue ịhọpụta onye ga-echi echichi? Mmadụ nwere na dịka o si wee dị mma n'iru mmadụ na n'iru nke Chineke na onye ihe echi echichi ihe enyocha na ya ọfụma mara na ụdị mmadụ ọ bụ mara ife ọ na-eme o ji akpata ego ahụ ọ bụrụ ebe onye esi na-ebute ego ọ bụrụ ya o nwere ego o nwere onye ya akpata ego n'ụzọ kwụ ọtọ were ya na-arụ ọrụ ndị mmadụ a na-afụ nwee ndị anara na ndị ọcha gbute ụdị ndị anwa ichiwefe echichi ọ bụrụ ime ka obi jụọ ndị ọzọ oyi ma ọ bụ ndị anwa kwesịrị na aya echife echichi because na anyị na-anya ọ ya asị ọkwa ka anyị na ụdị ndị a jee mara aka ndị echiri echichi
so na ndụmọdụ m na bifo onye ọ na-echie mmadụ echichi na onye nnọchi anya ọfụma ka ọ bụ mara na onye a bụ echichi echichi ndị mmadụ enwe aṅụrị CS na onye a kwesịrị ichi ụdị echichi. Ọ dị mma ichie from gị nwakwana. Igwe anụ m ebe kwuru mana ọ bụrụ na a na-atụrụ ụlọ alụ Igwe o nwekwara ndị jichazi satifiketi na akpa na-akpagharị na-achọ onye ha ga-enye onwe ndị igwe na-eme nke ahụ. Ya na-asịkwa gị bụ na Igwe anyị na-ya ụnụ ka ugwu wee ka dị n'ife a na-eme si na-enyocha ọfụma si na-ajụwu ajụwu bufe erie ịlaka ikwuru onwe ndị ama like na ya bata na kabinet ọ bụrụ onye dị etu a ma na ịkpọrọ nzukọ nchịkwa ka ya na ha ga-anọ. Ọ dị mma daalụ rinne daalụ Ichie Damian Okeke Ogene President General Ọhaneze Ndị Igbo na isonyere anyị taa. Daalụkwa Igwe Joel Egwuọnwụ Ezudo nke bụ anọ Ụmụawụlụ anyị na-asị nụ daalụ rinne. Ọ dị mma gị bụ onye ọma gere anyị ntị ịnụgonu ka o si wee zo wee gbachakwa n'ihe mmemme anyị ụtụtụ ọma Anambra n'ụbọchị taa bụ Wednesday ụbọchị anyị ji akwalite asụsụ Igbo. Mụ na onye ogbo m David ka nọkwazi ebe a. Daalụnụ maka isonyere tata ka anyị gbaa mbọ fụ na ihe ndị niile anyị mụtara n'ụtụtụ a na anyị tinye n'ọrụ karịchasịa ebe ọ metụtara ịfụ na anyị tụrụ ụmụaka ọgwụ megide ọrịa polio. Daalụnụ rinne. Afa m bụ Chidimma Ọramma. Kemesịa.